Isi nke asatọ, Okokporo anaghị ama ọgọ ya. Onye ụgụrụ tụwa agadi nwanyị, o cheta ndị ya kpatara nne ha nkụ mgbe ọ dị n'agbọghọ. Dịka m kwuru na mbụ, Maazị Obi ji ego niile ọ rụtara n'ọrụ bekee zụọ ndị mmadụ, na-enyekwara ndị ọzọ aka n'ụzọ dị iche iche. Okwukwe ya bụ na onye nwere mmadụ ka onye nwere ego, maka na akpọọ enwe ọ nọghị n'ụlọ, edi ejezachitere ya n'ihi na edi na enwe bụ nwanne. Ebe nne Chude lere anya ka ndị niile di ya zụrụ jiri aka ha bịa nyere ha aka, ma ọ dịghị onye bịara, o wee bido dewere ha niile akwụkwọ n'otu n'otu, na-atụ anya na aka weta oju ọnụ. N'ime ndị niile o dere akwụkwọ, ndị m ga-asị na ha nwara oke ha bụ ndị jisiri ike zaa ya akwụkwọ ahụ aza. Mkpu Chude na nne ya tiri erughị na agụ nke ọ na-eru n'ụlọ, n'ihi na ugbu a ha ejighị ndị niile Maazị Obi nyere aka leghara ha anya, n'ihi na ndị be anyị si na ikwe jide nri ọgbakọta ala azụ, ma ikwe echetaghị na ọ bụ ala bụ ya. Mgbe ha na-eri nke Maazị Obi, ha amaghị na ọ bụ ego nwoke mmadụ tara ahụhụ wee kpata, maka na tinyere m anwụrụ ekweghị ndị mmadụ mara na akụ bụ ego. Ụmụnna m, ọ bụrụ na dike ma na agaghị akwa ya nke ọma, ọ gara ije ebule gwa onwe ya aka mgbe ọ nọ ndụ. Onye ihe mere ejeela ije ka o jetaghị ihe, nsogbu adịghị ya, maka na ọnya taa mmadụ, ọ mara na ijiji nwere eze. Ndị be anyị kwuru okwu si na onye hụrụ onye ihe na-ahịa ahụ mara na ọ chọghị inyere ya aka, ya chịla ya ọchị, maka na onye chiwe onye ihe na-ahịa ahụ ọchị otu ụbọchị, ọchịa nwa mmụọ ọchị, ma ọchịcha nke ụbọchị ahụ ike ọchị agwụ ya, n'ihi na onye were maka ụsa rie anụ nkapị, ike anụ agwụ ya. Nke a bụ ihe o ji adị mma ka mmadụ mesowe ibe ya ezi omume, maka na Okokporo anaghị ama mgbe ọ gafere na be ọgọ ya. Nke a mere Chude ji aga n'ụzọ wee hụ otu nwoke moto ya mebiri emebi. Nwoke ahụ rịọrọ ndị mmadụ ka ha nyere ya aka ka ọ kwapụ ya n'etiti ụzọ, ma n'Enugu ọ dịghị onye na-akụrụ ibe ya ihe oriri. Onye ọbụla mere ka ọ nụghị arịrịọ nwoke ahụ na-arịọ, na-aga nke ya. Mgbe Chude rutere nso, ọ jekwuru nwoke ahụ sị ya na ya ga-enyere ya aka. Obi dị nwoke ahụ ụtọ nke ukwuu. Ha abụọ wee bido kwawa moto ahụ. Mgbe ha kwara ya ihe dịka otu ọkara n'ime 1 kilomita ekere ụzọ 4, nwoke ahụ si ya ledoro ya moto ahụ anya ka ya jee kpọọ ndị ọrụ ha bụ ịrụzi moto mebiri emebi. Chude kwere ya na-arụghị ụka. Mgbe nwoke ahụ lọtara, Chude nyere aka n'ijide ihe ụfọdụ aka mgbe a na-arụkwa ụgbọ ahụ. Arụkata moto ahụ, nwoke ahụ ewelie ihu ya lee Chude anya n'ihu. Ọ dị ya ka o nwere ebe ya hụbere nwatakịrị ahụ, ma o mechiri ọnụ si ka ya na-eche ebe ahụ, wee na-arụzi ụgbọ ya. Mgbe a rụzichara ya moto ahụ, o kelere Chude ekele nke ukwuu, tinye aka n'akpa wepụta akwụkwọ 1 naira nyewe Chude. Ma Chude jụrụ ajụ, si ya na ọ bụ aka ka ya nyere ya, na ọ bụghị ọrụ ego ka ya rụrụ ya. Ihe ahụ riri nwoke ahụ ọnụ, n'ihi na ọ maghị na ụmụaka azụrụ azụ ka na-adị ugbu a. O wee jụọ Chude onye mụrụ ya. Chude wee sị ya na ọ bụ Maazị Obi mụrụ ya. Maazị Obi nke onye Ọhanze? Ee, ebee ka ọ nọ ugbu a? Achọrọ m ịhụ ya, maka na o teela aka m hụrụ ya anya ikpeazụ. Ọ nwụọla. Ihe a tiriri nwoke ahụ ahụ. Ọnụ enyeghị ya okwu. Ọsịsọ bidoro gbawa ya ka na-anwụ anwụ. O wee sị Chude na ha abụọ ga-eso ruo be Chude ha ka ya hụ nne ya. Mgbe ha abụọ bara n'ime moto ahụ gawa, bekee Chude na-asụrụ nwoke ahụ dị ya egwu. Nwoke ahụ wee jụọ ya ebe ọ na-agụ akwụkwọ. Ugbu a, o wee sị ya na ọ bụ na gọọmenti kọleji Ọhanze, ma ugbu a na ọ dịghị ebe ya nọ. Ị gụchaala? Mba. Ọ bụ gịnị kpatara na ị nọghị n'ụlọ akwụkwọ ugbu a? Chude tụtụrụ ihe niile mere kọrọ nwoke ahụ. Mgbe ọ kọchara nwoke ahụ wee kọrọ Chude na ya na-azụ ahịa n'Ọnịsha, na mgbe otu ahịa nyụrụ ya, na ya chere na o ruola mgbe ya ga-azụdewe. Mgbe ọ na-achọ ka ọ nọzite ndị ohi bukọrọ ego ya, ndị niile ọ rịọrọ ka ha bịa gụpụta ya na mmiri adịghị onye mere ka ọ ma onye ya bụ. Mgbe otu ụbọchị ya bịara na be Maazị Obi,
na ọ bụ Maazị Obi binyere ya ego ya ji bido ahịa ọzọ wee ghọọ mmadụ. O kwuru n'obi ya na ọ ga-abụ arụ ma ntị nụ na nwa Maazị Obi jiri maka ụgwọ akwụkwọ kwụsị ije akwụkwọ. Mgbe ha ruru na be nne Chude, nwoke ahụ kọwara ya onwe ya. Nne Chude makụọ ya. Nwoke ahụ bupụtara akpa o bu na moto ya, gụpụta ego ụgwọ akwụkwọ Chude gụnye ya n'aka, gụrụ naira 80 gụnye nne ya, si ya were malite ahịa ya. Aṅụrị juru ha obi na be ha n'ihi na ebe Chude na-echu mmiri ọ pụta n'ụzọ sọpụrụ ngene. Ụmụnna m, unu ahụla ka Maazị Obi si gbachaa mbọ niile ọ gbara ụmụ mmadụ ma ọrịa hapụ ofeke, o chezọọ dibịa gwọrọ ya. Ma ugbu a Chineke gosila ha na ọ bụghị mmadụ niile na-echezọ dibịa gwọrọ ha, maka na ọ bụghị oge niile ka ụlọ na-ada ya na Okoye eruo ala. N'ime akụ niile Maazị Obi kpara mgbe ọ dị ndụ, otu n'ime ya bụ nke bara ndị be ya uru mgbe ọ nwụrụ. Echi ya, Chude tụfughị oge para ngwongwo ya lawa ụlọ akwụkwọ ha. Imerime n'ime ụmụ akwụkwọ ha bịara ya mgbaru maka ọnwụ nna ya. Obi dịkwa onye isi ụlọ akwụkwọ ha ụtọ na Chude lọghachitere, maka na o so n'ime ndị ọ na-atụ anya na ha ga-etulata ụlọ akwụkwọ ha ugwu n'ule a na-akwado ile. Mgbe o zutechara ike, o chetara ihe niile Ngozi gwara ya mgbe ọ bịara na be ha n'Enugu, wee sị na ya ga-edere Ngozi akwụkwọ gwa ya ka ya na ụbọchị si gaa. Mgbe ọ chọrọ ide akwụkwọ a, ọ maghị ihe ọ ga-eji bido ruo ya akwụkwọ ahụ. O dee: ezi enyi m, mba, nke ahụ adabaghị. Ọ dọwata ibe akwụkwọ ọzọ bido dewe. Ihe o dere ya n'isi mmalite bụ mkpụrụ obi m wee bido kọwara ya ihe niile mere ya ji laghachite n'ụlọ akwụkwọ. Mgbe ọ kọchara ya, otu o si mechie ya bụ: abụ m nke gị ruo mgbe ebighị ebi, Chude. Ọ bụrụ na ụmụ akwụkwọ ha tụtụtara nke a kpọwa ya Ngozi, ọ gaghị ewute ya, maka na Ngozi abụrụla ihe ọ ga-eji na-etu ọnụ. Ọ bụrụ na ọ ma ụzọ ọ ga-esi mee ka ụmụ akwụkwọ ha hụ nke a, ọ gaghị ime ya, n'ihi na nwatakịrị a sị na o yiri nne ya abụghị ọnụ ka a na-akọ ya, ma nwatakịrị a sị na o yiri nna ya bụ ugwu ka a kwanyere ya. Mgbe Ngozi natara akwụkwọ a, ọ maghị ka onwe ya dị ya ọdị. Ọ nọkata, o were ya gụnwoo. Ọ dị ihe atọ na-enye ya obi aṅụrị n'ime akwụkwọ a. Nke mbụ bụ na Chude alaghachila n'ụlọ akwụkwọ ịgụtọpụ akwụkwọ ọ gụdewere n'ụzọ. Nke abụọ bụ na Chude si na ya bụ nke Ngozi ruo mgbe ebighị ebi. Ngozi mana ọ bụ eziokwu na Chude alọghachila n'ụlọ akwụkwọ. Ihe ga na-esiri ya ike. Ọ bụ eziokwu na akwọ ya n'azụ, ụkwụ ya ga na-akpọ n'ala n'ihi na ọ bụghị nna ya na-akwụrụ ya ụgwọ akwụkwọ. Ngozi kere ego akpa nna ya nyere ya ụzọ abụọ, were otu ụzọ zigara Chude. Mgbe Chude nwetara ego a, ọ dị ya ka ọ bụ na nrọ, dịkwa ya ka ọ bụ n'ihe. Mgbe ya na onwe ya na-arụ ụka, ọ tụọ onwe ya mbọ ka ọ mara ma ọ na-afụ ụfụ. Ma mgbe mbọ ahụ fụrụ ya ụfụ, ka o ji mara na ọ bụghị nrọ ka ha na-arọ. O kwuru n'obi ya na idere Ngozi akwụkwọ ọzọ bụ ịtụfu oge, maka na Ngozi agaghị ahụ ya anya mara ka obi ha ya. Ihe ka mma bụ ka ya hapụ ruo mgbe ha abụọ ga-ahụ anya n'ezumike ha. Mgbe ahụ, ule Chude ha ga-agafe. O wee sị na ihe dị ya mkpa ugbu a bụ ịgụ akwụkwọ ya, ka ya hapụ iche maka Ngozi, n'ihi na mgbe ha ruru n'osimiri ahụ, na ha abụọ ga-ahụ ụgbọ amara ha ga-eji kwofee. Ka anyị wụsawara nke taata ebe a. O luo nwanne echi, anyị agụọ isi nke 9, mgbe Maazị Onwuka ghọrọ ogwumagala. Ekene m unu, kenesịa ife na-ejelu n'ozi. Daalụnụ.